mmiri na-abịa n'ime ndị mmiri na-abịa n'ime eze nwanyị ọ pụrụ iche kpọte m n'ụlọ. ụmụnne m ụmụ Igbo na-eme Igbo, ana m ekene unu. Aṅụrị ọnwa ọfụrụ unu, ihe ọma mere unu. Asị m Chukwu ndị a na ndị ikuku na ndị mmiri gọzibe unu. Ọnwa anyị banyere bụ ọnwa ọfụrụ, ọ ga-ewetara unu ihe dị mma, ọ ga-ewetara unu ihe ọfụrụ. Ka a rabụ ndị niile na-afụ iru ma na-ekwenye ise okwu ọnụ m bịa zuo mezuo n'isi unu. Ụbọchị Eke, ụbọchị Orie, ụbọchị Afọ, ụbọchị Nkwọ, ka m si gọọ ya mezuo n'isi unu n'ofu n'ofu. Ise ise. Ọ bụrụ na ofe a m gọrọ gị na ọ masịrị gị, kwuo ise, taịpụọ ise na kọment sekshọn. Nkụzi m na-amasị gị, ị ga-esi biere m akara mmasị like ebe ahụ anyị weliri aka elu, binye aka gị ebe ahụ. Ị gaghị sọskraịbụ na chanel na ma ọ bụrụ na ị sọskraịbụ be maka ndị ọ bụ izizi ha isonyere m. Onye ị na-afụ iru ya na onye na n'olu ya bụ eze nwaanyị oge ịchọ pụrụ iche. Abụ m dibịa nwaanyị, eji m okwu ọnụ jiri mmiri ya na ihe niile dịka chi si kee ya, eji m ya wee na-azọ ndụ. Ndị niile dị mbụ na-esonyere m, ana m ekene unu wee na-asị unu ka anyị na-aga n'iru, maka na ịga n'iru bụ ndụ, ịlaghachi azụ bụ ọnwụ. Agaziere unu. Isiokwu ntata abụọ ihe ị ga-eme ma ọ bụrụ na ị nwere ndị ekworo n'ụzọ gị. Ihe ị ga-eme ma ọ bụrụ na ị nwere ekworo, anya ụfụ, anya ukwu n'ụzọ ihe ọma gị. Ọtụtụ n'ime anyị bụ ndị inweghịkwa ego, arụ ụdị gị mma, mana anya ukwu ka nkụ n'ebe ị nọ, ekworo ka nkụ n'ebe ị nọ. Ife ọbụla ị na-eme, anya ụfụ adị na ya, ị na-ajụ gịnị. Ọ bụrụ na gị na chi gị dị na mma, gị na chi gị dị na mma, kaba arụ. Ma ọ bụrụ na gị na chi gị adịbeghị na mma, ka gị na chi gị dịrị na mma, ọ ga-enyere gị aka. A na-akụzi nkụzi gbasara ịchụ àjà, ma ọ bụ nke mụnwa bụ ọpụrụ iche kụzi, ma ọ bụ nke ndị ọzọ kụzi, maka na ama m na nkụzi bụziri ibu kịta. Ọ bụrụ na gị na chi gị dị na mma, ị na-eme ha ihe niile anyị na-akụzi, ị ga na-afụ ihe dị iche na ndụ gị. Mana ọ bụrụ na gị na chi gị adịghị na mma, onye abụ ekpere agaghị aga, ekpe n'elu ekpeteghị, ekpe na ala ekpeteghị. Na nkụzi anyị na-akụzi, na nkụzi m na-akụzi, ọ bụrụ ọgwụ, ọ bụ ihe ị ga-eji aka gị na-emere onwe gị, ụwa na-adịrị gị na mma, mana gị na chi gị ga-adịrịrị na mma. Ọ bụrụ na e nwere ka isi wee megide mmadụ, jee yọọ onye imegide, maka na ọtụtụ n'ime anyị na-emegide mmadụ na-ama na anyị na-emegide. Ịmara onye imegide, jee yọọ ya. Ụmụ ndị ị na-ara ihe ha, ịpụghara ihe ha, izuru oshi, gaa ka ị ga dokwa na o so na-ejido mmadụ. Gị nwa bụ onye na-achọ ụzọ nnwere onwe, ama m na onwe okwu onye iji, maka na ọtụtụ n'ime unu na-arụcha n'ọfịs nọgidere promoshọn mmadụ ike wee na-agagharị na-achụ àjà. Ọtụtụ n'ime anyị na-achọ nnwere onwe, achọrọ m nnwere onwe, mana o nwere ndị iji, mana okwu ọnụ ndị jigoro ashịrị shịsaa ndị ga-enyere ha aka, ndị jigoro ashịrị shịsaa ndị ga-anụ ha anụ, ma ndị ha ga-anụ anụ. Mana ị na-achọ ka ị nwere onwe gị, na-achọ ka ihe ji gị ha gị, na-achọ ka ọya na-aya gị ra, na ichefuo na o nwere ndị nke imekọnatara. O nwere ndị bụ omekalụ ji ha, o nwekwana ndị agbụ ji. N'ihu mmụọ dị iche iche ka iji ekwe nkwa, ichefuo na. Mgbe ị na-achọ dị ikwere nkwa, ichefuo na. Mgbe ị na-achọ nwa, ikwere nkwa, ichefuo na. Mgbe ịdị ime, ikwere nkwa, ichefuo na. One way or the other, unu ji na-emechi onwe unu ntangwo n'ebe mmụọ nọ. Mmụọ na-ekipụkwa rekọdụ. Nkwa ikwere mmadụ abụkwa nkwa ikwere. Ma ị nwere ike ikwe mmadụ nkwa ruo echi ha, mana ikwe ha na mmụọ nkwa o detukwara na gị ya, o so na-agba onye ahụ ụgwọ, onye a na-eme ọ dịghị emete. Ya mere mgbe ọbụla anyị nọ na nsogbu, otu ọbụla anyị si na-akwa arịrị, ire anyị anụwa ka anyị jisie n'ike na-achịkọnata ya ka ọ hapụ iduba anyị na nsogbu. Maka na ọ na-ire gị a ka ị ga-eji wee kwe nkwa. Gị na enyi gị nwoke maọbụ enyi gị nwaanyị maọbụ nwanne gị esoro jee ebe dibịa, ọ sị gị kwete nkwa. Kwete nkwa, maka onwe ndị dibịa dị fond of isi gị kwee nkwa. Ikwechazie nkwa ahụ, o nwere ike mgbe iji emecha ihe ahụ ị chọrọ ka o mee nketa nke echi, ihe ahụ emeghị nketa nke echi. N'ihi gịnị? N'ihi ihe si na mmụọ. Maka na mmụọ ji aka ya editamin ụbọchị ife ọma ga-emere gị na ọ bụrụ gị nwa. O nwere ike ebe ahụ ijesiri wee asị gị kwee nkwa, ikpesi ekpere wee na, ọ bụrụ ebe ahụ
ka ihe ọma si wee mere gị in 6 months time or 3 months time ichezọna. Ọnya mere ọ dịkata mma ọ ghasakwa a na-agbagharị gị ụgwọ ya rịa ndị ya rara ụra mmanwụ a na-achụ gị ọsọ, ndị bụ mma na-achụ gị ọsọ, a na-agba gị egbe na nrọ. Ịmaa na ọnwụ ka ikutere n'ofu okwu mmụọ, ịmaa nke onye jiri biri. Nwere ike ịfụ dibịa ịfụ ya na onwe ha ego ka isi wee chọọ isi nọ nka dibịa, ma ịmaa na o nwere ike inye gị nka ọnọdụ mana ịkpọrọ ya nka dibịa. Ọ bụrụ onye a mekwara m ife mbụ, onye a mekwara m ihe nke ị nwere ike ijezie buru glory bụ ihe onye ọ bụ onye na-enweghị dị ihe mmụọ ya rụnwuru gị. Biko na ụdịnị very careful na ihe ọ na-agbachichiri ndị mmadụ ụzọ ma ọ na-ama ha. In time to come, ndị mmụọ ga na-agba ụgwọ dị too much n'ihi oke njenje. Onye na-eje ya na-arụdo ọnụ ya ama irutekwa ha na be ndị dibịa na-asị gị kwete nkwa, kwete ihe ị ga-emenwu tupu ị hapụ ijezie ebe ahụ ọzọ. Ị na-ekwekwa nkwa werekwa ogwu na ọ bụ na mmụọ ahụ emekwara gị ihe a na ịya ha kwa ya bịa mee ihe dị ona, mana ọ bụrụ na o mere gị ya na ị ga-abịakwa bịa kene ị na onwe gị. From that time iji wee jee n'ihu mmụọ ahụ ruo 6 months ihe mgbanwe no testimony at all. Nwodị ihe mgbanwe dị na ndụ gị. Ife ị ga-eme bụ maka na gịnị iji gị ọfọ na ogwu wee kwuo na gịnị na ọ bụrụ na emeghere gị na ị na-akwa abịa, mana ọ bụrụ na emere gị na ị ga-abịa. O megodara gị ọ bụ na o meghere gị otu ahụ isi wee chọọ mebi na ị chọrọ ka million bịara gị, 1000 bịara gị, mekikwa sure na that little testimony ahụ ị nwere na ijere ebe ahụ gwakwa onye ahụ si ya nekwa ka ihe a m yọrọ nekwa ụdịrị nke mere m, nekwa ihe m ji, ka e nwee ike ịkachapụ afa gị. Maka na ị nwere ike na-ayọ million enye gị 1000 isi na ọ maka na ịyọ million abịara ọ dị ya fọọ na ịya ha eje, mana 1000 ka e nyere gị o nwere ike ọ bụrụ oke nke gị ole ahụ bụ level a ga-enyenwu gị iji maka ya wee vụọ ọnụ ma ya ha ejezi ebe ahụ. Ọ na-agbakwa ụgwọ, ọ gbawa ụgwọ agbawa. O nwere ike iji ọnwụ bịa, o nwere ike chebe gị bụrụ nwoke ụbọchị ị nọ nwaanyị oji ọnwụ nwa bịa. Adịghị ama secret ka m na-agwa unu. O nwere ike iwetara gị nse ka ị na-ama dị ka o siri bịa, ị na-asị na emego gị nsi na aja. Ya mere onye ọbụla na-eje ebe ọ na-eje ya biko ya mara ụdịrị ebe ọ na-eje na ụdịrị nkwa ọ na-ekwete. Ikwesịa ijesi aka ma dịkọwa be ndị dibịa ije. Enweghị ndidi na-eme unu na-aga ya ru na si na dibịa nke unu eje na nke ọzọ. Enweghị ndidi, ọ dị unu ọsọsọ, ọ dị unu ka nsogbu unu ahụ ka ọ bee tata. Chefuo na ọ bụrụ nsogbu niile ga-ebe, ọ bụrụ nsogbu niile ị nwere ga-ana, ha niile ga-ana. O nwere nke ga-anọgide ruo mgbe oge akara aka o eji wee na. Most of unu nwa bụ ndị na-repeat aja unu niile chụrụ ọ maka enweghị ndidi. Unu chisakwa ya na nke onye nke ofu ihe ahụ unu jikwa gbapụkwa gawa na nke onye ọzọ ka ya emekwa. Nwenụ ndidi na mgbe ọbụla unu chụrụ aja. Maranụ ụdịrị nkwa unu na-ekwe mgbe ọbụla unu pụrụ ije chọọ solution na nsogbu unu. Mara na ụdịrị nkwa unu na-ekwe ka ọ hapụ iwuru unu nsogbu n'ọdịnihu. Ya mere gị nwa bụ onye na-anụ olu m, dịka m kwuru, ọ bụrụ na ị na-enwewe ekworo anya ụfụ na ihe ọma gị, ụfọdụ ịfụ gị na ife ọma obi a na-ajọ ha njọ. Ọ bụrụ afịa ka ị na-azụ, nebọ gị ire ahịa obi a na-ajọ ya njọ. Ọ sị na iji n'ọgwụ ka iji akpọ ndị kọstọma, ọ sị na ị na-agwọ ncha. Anya ụfụ nke ọbụla ị na-eme na anya ụfụ, nke ọbụla ị na-eme ekworo eju ebe niile. Ime ife ibe gị mere nsogbu. Ịkọrọ mmadụ ife ọma mere gị obi ajọba ya njọ, ọ bụrụ ọyị gị osisa gị okwu. Ụdị dị iche iche ka ekworo asị abịa, anya ukwu asị abịa, anya ụfụ asị abịa. Mana ebe ị na-arụ ọrụ, ọ bụrụ na ọ gị nwa ka nwee favor akpọba gị asị, enwee promotion akpọba gị asị. Ọ bụrụ na ọ gị nwa ka a ka na-enotisi akpọba gị asị. Ịma na mmadụ bido ịkpọba mmadụ asị na ife ọ ga-eme onye ahụ karịrị. O nwere ndị bụ na ị na-enweta ife ọma mana nsogbu ị nwere bụ ndị ekworo ka nkwa na ife ọma gaa. Ị na-ezo onwe gị eze, ofu ihe mee gị kịta ndị iro gị ga-achịgbu gị. Na ị nwere natural favor mana ife ị na-aya bụ ndị ekworo, ndị anya ukwu, ndị obi ọjọọ. Inwe ọnwụ iwe na-ewe ha, ire ahụ iwe na-ewe ha, enye gị promotion iwe na-ewe ha. Ife ị ga-eme bụ ije gị wetere m ọka soro eso. Ya bụ ọka, ọ bụkwa ndị afọ pụchara eze, ọka dị nnọọ complete otu o si wee so eso. Dịka onye na-agọ mmụọ ịbụ, were nzu na edo
kpọlite mmụọ gị ma ị chọọ ka ekpere ị na-ekpe na-agara gị na-akpọlite mmụọ. Ọ bụrụ ije weta ọjị ozugbo ibido kpere ekpere, kpọlitebe mmụọ. Akụzigo m ya, ịkpọlite mmụọ, kpọlitecha ya, ikpesara ha ihe ahụ na-eme gị. Ikpesachara ihe ahụ na-eme gị, i wee si tata na dịka iji ọka n'aka, ọ ihe ọma ka ọ bụ dịka o si wee maa mma. Otu a ka ihe ọma gị si wee dị. Mana anya ọbụla bụ anya nwoke na anya nwaanyị, obi nwoke na obi nwaanyị na-emere gị anya ụfụ na ihe ọma Chukwu nyere gị, na favor Chukwu nyere gị, na love and attraction Chukwu nyere gị, na natural favor Chukwu nyere gị, na tata dịka ị na-arụ ọka na ị na-arụkpọ anya ndị ọsọ ihe ọma na ihe ọma gị, ọ bụ nwoke ọ bụ nwaanyị, Okeke, Okorie, Okafọ, Okonkwọ, Mgbeke, Mgbeorie, Mgbafọ, Mgbonkwo, onye ọsọ ya bụrụ, ọ bụ Adam ka ọ bụ Eve. Maka na ọtụtụ n'ime anyị bụ ndị Igbo, ndị na-emere anyị anya ụfụ bụrụ ndị Hausa maọbụ ndị Yoruba. Ya ka ihe eji wee tinye ona, ọ bụ Okeke, Okorie, Okafọ, Okonkwọ, ọ bụ Mgbeke, Mgbeorie, Mgbafọ, Mgbonkwo, ọ bụ Adam or Eve. Osi na onye ahụ bụ osi na ọwụwa anyanwụ, osi na ọdịda anyanwụ, osi na ugwu, osi na ndịda. Na tata ka ị na-agbakpọ ha anya na ife ọma gị, ikube ihe niile ahụ, ụzọ niile isi wee foto ekworo. Ọ bụ ebe ị na-azụ afịa, kpọọ afa ebe ahụ ị na-azụ afịa, kpọọ afa line gị ahụ, kpọkwarị nọmba shop gị ahụ. Ọ bụrụ n'ụlọ ọrụ gị, kpọọ afa kọmpanị ị na-arụ, n'ụlọ akwụkwọ ị na-akụzi. Ihe ahụ ị na-eme, o nwere ndị gị na ya eso na-agba mbọ, ụ na-ata afọ. Oge ọbụla na-akọ akụkọ ka ife si afịa arụ, ụbọchị ọbụla ị kọrọ akụkọ ife ọma mere na ndụ gị, iwe eju ha obi, maka na ọ dị ka isigo na dia kategori na-apụ, ebido mewere gị anya ụfụ. Ọ dịrị ha pọsịbụl, ha nwere ike ime gị isi. Ihe niile abụ ekworo, anya ukwu na anya ụfụ. Ya mere nwanne m nwoke, nwanne m nwaanyị, ime ihe a m kwuru, mee ka shọ na ịbụ ọnọdụ. Ọ bụrụ na ị tinyere ọkụ, na ịnọ na vileji, kwanye ọkụ n'ikwe ọkụ, ọ na-eme ka onwu ha ọfụma. Isi Chukwu, dịka nna akpọ ọka ọkụ tata, anya nwoke na anya nwaanyị na-abanye na ihe ọma nka nna akpọ ọkụ. Ọ bụrụ na ị nọ na township, na stovu gị maọbụ na gaasị gị, ihe ọbụla bụ ihe ị na-eyuzu, mee ka shọ na itinyere ọkụ na ya, itinye ọkụ n'ime ya, jikwa ọka ahụ kwuo okwu, ikwusi okwu, ikwuo ume n'ọka ahụ, tinye ya n'elu stovu gị ma ọ gaasị gị, mee ka ọ bọọnụ ọfụma, ọ bọọnụcha ọfụma, chịkọrọ ya bụ ọka, were lailọn blak kechie ya, tụpụ ya na road ebe moto na-agba, ka moto rie ya elu. Onye ọbụla ya etinyere gị anya na ife ọma, isi ekpuo ya, ọnwụchuo ọnwụ. Ya bụ nke unu ga-emere onwe unu, ọ na-agaziri unu. Nkụzi agbagoju unu anya, bata na inbox m jụọ m ajụjụ, aga m asị unu akpọkwana m akpọ, unu edere na m ihe odide. Ọ masị unu, mee na ka ndị ọzọ wee mụta ihe n'ime site n'ishiara ya. Biekwaranụ m akara mmasị bụ like, ọ na-amasị m. Sọskraịbụ na chanel a ma ọ bụrụ na tata bizi gị n'olu m. Ya gaziere unu, ya gaziere unu. Ife ọma ga na-emere unu. Ka ọrụ bụ ka ara bụ ndị niile na-achọ ife ọma ka unu ga-afụ. Ka ị na-ekpe ekpere ka mmadụ hapụ itinyere gị anya na ife ọma gị, maka ndị ekworo na ndị anya ukwu. Ejekwana mere mmadụ ekworo na mkpụrụ onye kwuru ka ọ ga-aghọrọ. Ejekwana bụrụ onye anya ụfụ wee na-achọ onye anya ụfụ. Ejekwana bụrụ onye obi ọjọọ wee na-achọ onye obi ọjọọ, maka na o nweghị ike ịgazi na mkpụrụ onye kwuru ka ọ ga-aghọrọ. Ya gaziere unu ụmụnne.